ndị ikwu ndị ibe ụmụnne na ụmụnna nakwa ndị enyi unu apụtara n'ụbọchị taa. Eji m aka na anyị niile rahụ ụra n'elu akwa ndị na-ete iche iche ma pụlite n'ụra na-enweghị nsogbu ọbụla na ndụ na ahụ isi ike. Ya bụrụ otu ahụ ka o si mee ka otuto na nsọpụrụ dịsara Chineke anyị bi n'eluigwe n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị, amen. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja ka nna n'olu ya. O nwere ihe na-ewute m. Ọ na-abụ mgbe m ka bụ nwatakịrị m matatụrụ ihe, ana m ahụ ebe mmadụ na-eme ihe kwesịrị ka ha mee, dịka na iru ebe mmadụ nwụrụ na ime ụlọ mmadụ nwụrụ, ka ndị nwe mmadụ ahụ si anọ na mwute. Enweghị ebe ndị mmadụ na-achị na-aṅụ n'elu isi mmadụ nwụrụ anwụ. Enwe onye na-eme, onye ọbụla na-ekechi ihu na ọ na-mwute. Ọ bụ eziokwu na mmadụ agaghị eme ya nwụọ, mmadụ ọzọ esoro ya, ndị dị ndụ esoro ya nwụọ, mana mmadụ nwụọ egosikwana ihe mwute. Ọ bụghị mmadụ nwụọ ọ bụrụ ihe a ga-eji na-aṅụrị. Ụfọdụ bịa, ha bịakwute gị jụọ gị kedu ka unu si akwado, egwakwala ndị dị otu a, isikwele ndị ikwu nne gị dị otu a, isikwele ndị nke a, isikwele ndị nke ọzọ. Mmanya a ga-agote, mmanya ngwọ maọbụ nkwụ elu a ga-egote, unu ekwukwela okwu maka ya. Ọ bụghị dị na ha bịara gị mgbalụsi gị na biko ahịa mere ga-ewetara anyị, ka ahịa ga-ewute achụwa gị ndị ihe kwesịrị ime gbasara nri, ma ndị ahụ ma emeghe ndị ahụ emechala ya. Ka ị ga na-agwa gị ịhụ na ndị dị otu a ị ga-akpọkwa ha, ọ dịkwa mkpa ịkpọ ha na ebe mmadụ nwụrụ, ị ga-akpọ ya dịka na-eche ka ihe dị otu a mee ka ebido ka ọ wụrụ erimeri, oriri na ọṅụṅụ na nkwari. Mgbe ụfọdụ ịga ebe mmadụ nwụrụ, ọ na-adịghị ka onweghị onye nwụrụ, ọ na-adịghị ka eleghị anya amụrụ mmadụ ọhụrụ, ma ọ na-echiri mmadụ echichi, ma ọ bụ na enwere agbamakwụkwọ ọhụrụ, mana mmadụ nwụrụ. Mgbe ụfọdụ ile anya ịhụ na onye ahụ na-abụghị onye afọ 5, abụghị onye a ga-asị na onye ahụ wụ narị afọ, 100 afọ ma ọ karịa, a ga-asị na onye ahụ na ọgba karịa n'afọ. Ọtụtụ mgbe ile anya ọ bụghị onye ahụ erubeghị ya, ma ị ga-asị na onye kwesịghị ị na-ebe akwa, mana ebe uche nke m bụkwa na otu o kwesịrị. Afọ ọbụla mmadụ gbara, maọbụ 100 afọ maọbụ 200 ka mmadụ gbara, ekwesịghị mmadụ nwụọ ọ bụrụ na ihe aṅụrị. Enweghị onye ya na-eme ya nwụọ ọ bụrụ ihe aṅụrị, maka na enweghị onye akọrọ ọkpọ n'imi ya ekwuzi okwu. Mana ndị mmadụ mere ka ọnwụ mmadụ bụrụ oge oriri na nkwari, na-agbanyeghị afọ onye ahụ dị tupu o wee nwụrụ. Mgbe ụfọdụ na-ajụ na ndị mmadụ ha na-eche ka onye a nwụọ ka ọ bụrụ oge mmemme, oge oriri. Mgbe ụfọdụ ịga ka ị gakwere onye ihe mere ahụ, onye mmadụ nwụrụ, ịhụrụ ụdị ọnọdụ onye ahụ ga-anọ na oriri na nkwari. Ụfọdụ na-aṅụ mmanya, ṅụbiga ya oke bụ na ọ ga-ejide ha na-egbu ha egbu. Bịa ka ị bịara ha mgbaru, onye bịara mgbaru abụrụ onye mmanya na-egbu, ọ na-akọgheri, o jikwaghị onwe ya. Ị na-ajụ kedu ihe mere, eleghị anya onye ahụ ị hụrụ abụghị onye na-aṅụ mmanya. Mana mbọsị ahụ, ma ndị ikwu na ndị ibe, ma ndị enyi, ndị nọ ije, ma ndị nọ nso, ha niile eju a na-enye ha mmanya na-aṅụ. Ndị a na-enyeghị mmanya ha kanyere gị otu ebe, emejọọla ha. Gịnị ma eji enye ha mmanya? Gịnị ka ị bịara akwamozu? Akwamozu ọ bụ oge a na-eri eri na-aṅụ, oge orinweri a na-abịa ihe ụwa n'ọnụ? Akwamozu bụ oge a na-anọ na mwute, tụmadị ya bụ na onye nwụrụ anọmibeghị tupu ọ nwụọ. Ndị mmadụ ma ndị ihe mere ha ma ndị ga-abịa kwesịrị ịnọ na mwute, mana ọ wụghị na ọnọbiga ya oke. Ịnọ na mwute gosiri na obi adịghị ha mma na nwa nne ha maọbụ nwanna ha ahụ dị otu ahụ hapụrụ. Ọ bụghị oge a na-eri, a na-achị na-anwa njakịrị, a na-echi echichi ha dị iche iche. Mgbe aka a na-ama ndị iche echichi, mgbe aka a na-ama ndị ikwu nne, mgbe aka a na-ama ndị ikwu nna, mgbe aka a na-ama ndị otu ọgbọ dị iche iche ihe a ga-enye ha, ịhụ ndị ga-abịa nye ha nke anyị. Ị na-ajụ, o nwere emume ọzọ a na-eme ebe a na-abụghị akwamozu mere a ga-eji mee elu mee ala na elu isi mmadụ nwụrụ? Onwe nke ị na-emezughị akachara gị otu ebe. Onye ṅụrụ mmanya ma nwanne ya ṅụ, nke na-aṅụ ọgị na ya ghọọ onye iro. Ha anaghị aghọta na eleghị anya onye ahụ uche ya adịghị ya, n'ihi na mgbagharị dị ya zuru ya ahụ.
a na-ahụta ya na ya inwe mkpọrọmasị ebe ha na onye na-erighị ihe nsogbu. Ebe a ka ị ga-ahụ otu onye ga-eri efere osikapa mmadụ abụọ ga-eri, otu onye awụnyecha ya n'afọ ya. Ka ọ na-erikwe ka ọ na-atụgharị anya ele ebe akpụ nọ, ọ kpọkwa onye akpụ ebutere ya akpụ n'otu afọ ahụ o rie. Tupu o riwe akpụ ma ọ bụ oriwe osikapa, onye agwọrọ agwọ ọ tachara ya, ṅụọ mmanya ụdị ọbụla ọ na-aṅụ ọṅụ, aṅụcha niile ericha. Ya bụrụ ndị nke o metụrụ n'obi inye ego, nke na o were nsị ego wee tụkwanye n'aka onye ihe mere ha. Ụfọdụ n'ime ha richaa ha eburu nke ha ji ala. Ị na-ajụ gịnị ka ndị mmadụ bịara, ọ bụ emume ka ọ bụ akwamozu? Ihe a na-ewute m. Ọ bụghị na mmadụ agaghị eri ihe ebe mmadụ nwụrụ, mana ị na-eme ihe niile mmadụ akwanyere onwe ya ugwu. Ọ bụ eziokwu na eburu ozu onye ọzọ n'isi ọ dịka ebu okwu nkụ. O nwere ndị wee ha ruo ebe mmadụ nwụrụ ka ha si eme, ọ na-adịghị ka ọ bụghị mgbaru ka ha bịara. Ihe obi ị ga-agwa gị na ọ bụ erimeri ka ha bịara. Ha bịara oriri na ọṅụṅụ, ịso ụmụ ihe ụwa n'ọnụ n'ebe gịnị mere, ebe mmadụ nwụrụ. Ọ bụghị ebe a na-agba akwụkwọ, ọ bụghị ebe a na-eme ncheta ọmụmụ maọbụ ebe a mụrụ nwa ọhụrụ. Ọ bụkwa na ebe a na-asị emume a na-eme bụ emume nwoke a na ọ nọọla gafee narị afọ maka dị ndụ si ike ka ekele Chineke, akpọọ ya nke ndị oyibo na-akpọ nke a na-akpọ emume nke ndụ maọbụ celebration of life n'olu oyibo. Ọ bụghị ya, mana gịnị, mmadụ nwụrụ, a na-eri ihe ụwa ka a na-ericha ya. Ma erighị ya ụbọchị ahụ, ha niile ala. A na-afụ anụ n'ọnụ, afọ mmanya n'ọnụ, afọ erimeri n'ọnụ, ma nke olilo ma nke a na-ata atọ. Nwee ụdị ihe na-agaghị ahụ a na-eri. Onye ihe enyeghị ahụ ịghọọla onye iro onye ahụ. A na-abịa ma ndị ga-ezuru nke ha na-ezuru tie. Mana ihe ndị a niile ka m ka na-ajụ, gịnị ka bịara? Ọkwụ akwamozu ka ọ bụ emume? Ụfọdụ rute kama ha ga-abịa kasị ego obi, gwa gị okwu dịgasị aṅa a na-agwa onye ihe mere ha, ha na-ajụ gị ma ịkwadole maka ndị dị otu a, ịkwadole maka ndị dị otu a, ịkwadole maka ndị dị otu a. Ndị enwe na-ajụ gị ịkwadole maka ndị dị otu a, ihe okwu ha pụtara bụ erimeri mmanya a ga-enye ndị dị otu a, ndị otu ebiri, ndị nke a, ndị ikwu nne na ikwu nna, ndị ọgbọ. Ihe niile abụ gịnị? Ma ndị ụka, onye ahụ nwụrụ anwụ ụka ọ na-aga, ndị abịa na-agwa ụmụ onye ahụ lekwa ihe ọ ga-eka nka. Otu naira ha agaghị apụta si wee ngwa were nye n'aka. Ha na-agwa gị, ha agwa gị ebe ị ga-eme ka obu ibu, ka ga-abụ ha abịa ha eri juo afọ gbere nke eji ala. Ndị mmadụ wee nwee obi ọjọọ, ha gara ebe mmadụ nwụrụ, ha achọ ka erie nwe ihe onye ahụ nwere, ewepụta ka erifie otu mgbe. Mana ọ bụ otu a ka o kwesịrị. Akwamozu abụghị oge a na-eme mmemme. Ma ọ bụ eziokwu na mmadụ nwere ike ọ gbaa narị naira, otu narị afọ ma ọ bụ gịnị, asị na onye ahụ na ọ nọteela aka, ọ gbarachara ọnwa ike na nrịarịa si ike tupu nke bịara gbuo ya egbuo ya, sị ngwa na ndị mmadụ soro m ṅụrụ ya. Mana n'uche m, o kwesịrị ka mmadụ nwee nwa aṅụrị n'agbanyeghị afọ onye ahụ gbara. O kwesịrị iwu ihe mwute, tụmadị ndị nke na-erughị eru, ndị na-erubeghị iri afọ ise ma nwoke ma agbọghọ, ha na-eri maka gịnị? Na ndị mụrụ onye ahụ nwere ego, ewepụta ego ụzọ esi ha niile a na-eri, ndị mmadụ na-eri na-aṅụ. Ịhụ ebe ụmụ okorobịa na-agba egwu, ụmụ agbọghọbịa na-agba egwu, ekiri dị iche iche a na-agba, agwa gị na mmadụ nwere ebe ahụ, ị gaghị ekweta. Ndị e nwere ha bịa na-asị ha ndo, ị na-asị ha ndo nwere ire bụ na o nwere ihe isiri, o nwere nkwado dị iche iche kwadoro, mmanya na ihe erimeri dị iche iche wepụtara ya. Asị gị onwe onye ga-abịa ebe ahụ sị gị kwechara gị ọ lawa, nke kwecha o buru uche nọ. Gịnị ka ọ na-eche? Ihe oriri. Gịnị ka a bịara? Akwamozu. Ọ bụghị emume, ọ bụghị emume, ọ bụghị emume ncheta ọmụmụ mmadụ, ọ bụghị nwa ọhụrụ a mụrụ, ọ bụghị agbamakwụkwọ, ọ bụghị emume iji wee kelee Chineke na mmadụ gbara afọ dị otu a, kama ọ bụ akwamozu. Ndị mmadụ na-eri ihe ka na-anwụnyu anya. Onye na-erighị ọ dị ya ka ọ ga-anwụ. Ana m ajụ ndị mmadụ sị gịnị? A na-achụ ndị agha? Biko ka onye ọbụla were ekwe n'ire gụọ eze ya ọnụ, maka na o nwepụrụ onye ọnwụ na-agaghị eru n'aka. Ndị na-ahụta ya na ha enweghị ego, kama na onwe mgbe ọ dara onye ọzọ ka ha mee gịnị? Ka ha gaa rie. Ndị ahụ ji ego, ha bụ ndị aka ji akụ. Onye ọbụla na-eme ka ọ na-agbakọ. Olili ma ọ bụ ịkwa ozu abụghị emume. Ka anyị buru nke a n'obi, ka anyị mee gịnị? Nwee ntụgharị uche. Ọ bụghị mmadụ nwụọ ọ bụrụ erimeri ka a bịara iri,
ka o wute anyị na otu onye n'ime anyị agaghị ahụkwa ya ọzọ. Ụfọdụ ndị mmadụ ọ na-ewute ha na mmadụ nwụrụ abụghị na ha gaghị afụ onye ahụ ọzọ, ọwụ gịnị ihe ọ na-emere ha, mmanya ọ na-egonye ha, ego ọ na-agbazinye ha, ihe ọ na-emere ha, nwekwa onye ga-emere ha ọzọ. Enwe ebe a na-ebe chee na ọ na-ewute ha na ha ga-ahụkwa onye ahụ na ọwụ o si n'etiti ha pụọ, ọ bụ gịnị ihe ha na-enweta n'aka onye ahụ mgbe ọ dị ndụ ha gakwa enweta ọzọ n'aka, maka ọ bụ gịnị ọ bụrụ onye nwụrụ anwụ. Biko ka anyị nwere ntụgharị uche, ka anyị mara ihe wụ na mmadụ nwụrụ, ya bụ akwamozu, ka anyị mara ihe bụ emume, ka anyị kewaa ya mara nke a ga-eme ihe dị otu agwa anyị ga-akpa ma anyị gaa ebe ahụ, ka onye ọbụla kwanyere onwe ya ugwu. Ndewonu. Ụbọchị nta ka a chụọ n'Owere nchi ka ọhịa dịwa ka enwe amara. O nwere ka m ga-esi begide akwa ọyị m nwaanyị asịkwazie na ọmụ gburu ya ka ndewe ọnụ m. Ngwanụnụ, ọ ga-adịrị anyị mma na Eke, Orie, Afọ, Nkwọ. Ka Chineke gọzie anyị ihe ọbụla bụ ihe ọma anyị na-eme n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.